If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin IGWE EzE number the first. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Josephine Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onisha. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin IGWE EzE. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. N'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị apịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagolo mbọ maka ọganiru afịa Relief Market. A ga-enye Golden, Diamond na Silver Awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogu, Chairman Relief Market, wetelu gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 09077590823. And me tear all the bomb. DJ Nwa, let's get this money, yo. For more vibes on NWAVibes.com. Let's see. On this beautiful, critical, wonderful day, I'm gonna give it a something to say. They scream in the head when I. Amen. N'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị apịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagolo mbọ maka ọganiru afịa Relief Market. A ga-enye Golden, Diamond na Silver Awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogu, Chairman Relief Market, wetelu gị ozi a.
For more information, or Chief Bokno Agu na 090-7759-0823. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin IGWE EzE number the first. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, Or pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS on the shop. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin IGWE EzE. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Ndị Igbo chiwu kela. Former President General. Abacha. 2000. Ogidi kedu ekpere ị na-ekpere ụmụaka na Ogologo ndụ na-arụ isi ike n'ụba ma ya bute nwoke ga-abịa nwaanyị ga-abịa abịa ezigbo ụmụaka ka a ga-enyefe ndị ụmụ Ogechi gbadata ebe a. ndị na-elefe anya fatugo Facebook anyị chọrọ nke anụkọta agbasa nke ahụ amadị na disụgara ya atọ na nna nna ya na nna ya nwere ndị gbasara mbụ so na ọ nwere ife gbasara separation ma divorce ife na etu a Chukwu si wee bịa ka si bita etu o si kekwa na osi kechefa n'ife na ya a ga-ebi ogologo ndụ ụmụ ụmụfe nnekwata nka ịfọfe etu a igwe na pụta na mụtago tupu gọziri igwe papa bụ onye obi sarasara ma ọfa bụkwa onye obi sarasara so na nwanne anya ebe a na nwere example ọzọ fara na-ebe ya na-ahịa ka Chukwu nọ n'etiti anụ dị na nwere ka wee nụkwa ya nka ka ezinụlọ fa wee bụrụ ife ji amatụ mana ebe fa bi mana Abacha mana Lọbịa na mmana ndị anụnwa mbụ ezigbo agba ka ha so na edukwa ebe ahụ ndị agha abịakwa ọzọ ndị ekolobịa ahụ si na ọka ndị Abacha na mana agba na azụ so ha yi bịa fụta nka amen. Ogidi Abacha.
ebidogo ebide egwu a n'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na-akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganiru afịa Relief Market. A ga-enye Golden, Diamond na Silver Awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ochogu, Chairman Relief Market, wetelu gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090-7759-08. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin IGWE EZE the first. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or Pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS on the shop. Call 08033382643 or 08037917242. go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin IGWE EZE. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo Chukwu kele the entry point. All the Ashabis, both men and silk, men and traditionals, the groomsmen, only over the entry point. IGWE the tail of ABACHA. I've had it that this is a mini ofala. Makana ihama kaneme na batana ngoredia eto kodi mweze chimereze na nibo batalo owo bilifa ngore ezino na bwana wa ngore magodanga bishine kenisi ha na batano okade hey aya okade oyo metalana manono yagaba iga minute na bata Eze dị ọra mmezu ọra nyere na ọ na-abata n'ịgba aṅụrị na ihe ọma na-eme na bie. Ọ bụrụ dị na ihe nwa aṅụrị na ụdị ihe ọma na-eme onye ma ihe ga-enye anyị aṅụrị. Eze bilite anyị na-enwere gị aṅụrị. Ọ na-abatakwa ọ na-enye anya ma onye ọbụla dịbụ hapi. Eyi ọkọdị Maso Chudemeze Egwu na buku Ọmọ na-eseti Papa ejima Ọmọ na Abacha Ekene eme Hey! Ebube Chukwu ụzọ Ebube Chukwu ụzọ Ebube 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 Chukwu ụzọ
Abacha, my father. Let me come over there. Chinemeze, Nani Abacha. Ah. That's all. Chinemeze, Chinemagaya. Let me do the boots. Nani Abacha. Thank you very much. Thank you very much. Abata lẹ́nu kúrò nàdé yíwọ́ ọ̀lànyẹ̀lò nàní Abacha eze bí àlàmà lẹ́nu eze bí àlàmà ọkụ igwe kwupụta esi wee na-adị igwe tologologo maka ego oke nwa Ọwọ́ na-eteti Nani Abacha oji mmadụ eme ọgọ ahịa gas ọwọ́ na-eteti chọrọ igwe ka nkene my father ọwọ́ na-eteti testa onye obu n'obi na ọnya bịara n'okwe onye ka dọkọfa alụbụ ebe ọnya ọkwado ihe ị na-anya ịfụ na entire Anambra steeti bụ n'ụlọ ebe a taa niile obodo ji wee bido n'ebe a amịrị ese ihe bịara ebe a akụkọ ọbịa agịrọfọ ọ iji wee gosi na ife ọbụla mmadụ na-eme n'ụlọ ụwa ya kwụba aka ọtọ were eziokwu wee na-aga ọ bụrụ na ego m erika kama nọọ na abụghị mmadụ ọrụ gwalụ n'ebe ndị mmadụ ekwe n'ebe ịma na igwe nke m azọrị azọ nọọ igwe obodo niile ji akafa wee wepụta gwasị ka mụ na fa debefe anya nke a gba final push ọbụla a na-emepụta na-ededo anya ụmụzie ndị nke fa na-eme anya na-ededo anya anyị ga dịka ọ dị ka ekene ihe ekene ndị niile n'ebe ekene na ekene fa Chineke nna ga-eburu ụzọ melụfa azụ nyefe ogologo ndụ na abịsi ike nyefe ife niile eji na-eme mmadụ ọdịnihu n'aha Jizọs Kraịst bụ onye igwe n'ime ahịa n'ebe niile onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. kedu ife na-eme na 2nd May 2025? nwunye m on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ogbaru na-akpọkọ ọhaneze maka emume 40 years anniversary celebration. ahịa Relief Market Ogbaru nke ewubere na 1985 ka eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. a ga-enwekwa installation of new patrons wee nyekwazie award maka ndị niile gbagolo mbọ maka ọganihu afịa Relief Market. a ga-enye Golden, Diamond na Silver Awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Guest of honor Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market.
Chief Ndubisi Ochogu, Chairman Relief Market Wetelugi Ozia. For more information, or Chief Bokno Agu na 090-7759-08. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin IGWE Eze the First. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS on the shop. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin IGWE Eze. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị